Enachi. Enachi. Enachi ekele mumu. Anyị na-ekele Chukwu n'ebube iriju afọ nta. Ka anyị hajere n'ahụ nwa mgbe anyị hajere afọ ọzọ. N'aha Jizọs. Amen. Informa diga agwa. Informa kaina yelisa. Abana chike yelisa. Ege yofuma. Local government. We are highly welcome, sir. To humanity, the Shade Kingdom. I make Musa preacher. I make a on the insult touch. I soon will not. I shall recommend all the authorities. Nina chobo ochekuma meyo echema mwana MC ikaenda batakrepeyo akeze nandini na yana aso batana bema loge na diga ga babu memo aso kaide be tusi webe ya kona gananya nanya I win the Kepada Noral. I win Kebateso. I shall run about honorable. Honorable, no. Honorable, we are highly welcome, sir. Yamon son, Najodo Bidupereno. Septemon Kegini Kezefa. Arion. Ife nke mmụọ nsọ wee kụziere obi ndị kwere nụ mee ka anyị si n'ofu mmafọ nwee ezi uche na anwụrụ oge niile si na-atasi obi si na Kristi dị anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Enyemaka anyị dị n'aha Onyenwe anyị. Ezigbo Chukwu na-apụrụ m ihe niile. Anyị gbakọrọ ọnụ tata na-ekele gị na-aja gị mma maka ndụ ka ị nyere anyị n'ụbọchị nke tata, maka nchekwaba na odudu gị ọ kachasị n'isi obodo anyị. Tata anyị na-eme emume ịwa ji. Anyị na-ekele gị maka na ọ bụ gị onye na-eweta ndụ, onye na-eweta akụ, onye na-eweta ji, onye na-eweta ihe niile dị mma. Ewepụ gị o nwere ihe dị mma ga-adị. Anyị na-ekele gị n'isi igwe anyị na ndị kabinet ya. Anyị na-ekele gị n'isi ndị obodo anyị niile.
anyị na-ekele gị maka onyinye nke ji ọhụrụ, na-ekele gị n'isi ndị niile gbakọrọ ebe a, ma ndị ka nọ n'ụzọ ma ndị rutegoro. Anyị na-asị gị nara ekele n'isi anyị n'aha Jizọs. Anyị na-ewere ọgbakọ nke anyị gbakọtara tata na-atinye gị n'aka. Bịa bụrụ onye isi oche, bịa bụrụ onye nchekwaba, bịa bụrụ onye mgbaziri, bịa bụrụ onye nnọnyere. Biko mee ka mmemme anyị bịara ime tata ka o wetara aha gị otuto, ka o wetara ndị obodo anyị agamnihu, ka o wetara anyị ibu n'elu, ka o wetara anyị ndụ, wetara anyị arụsị ike. Site na mmemme a mee ka anyị dịkọrọ ọnụ, ka anyị na-afụ onwe anyị n'anya, ka anyị na-enwe agamnihu, ka anyị na-enwe udo mgbe niile n'aha Jizọs. Anaghị gọzie ihe niile nke anyị ga-eme tata, ihe niile nke anyị ga-eri, ma ọjị ma mmanya ma nri, biko gọziere anyị ha, ka anyị niile rie ma rite ndụ ma rite ahụ ike, ka ọ ga-abụ anyị mechie mmemme a ị na-achọ otuto n'isi anyị, ka ngọzi na agamnihu bụrụ nke anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ya bụ na anyị na-ekpuchi onwe anyị niile n'ime ọbara Jizọs Kraịst. Anyị na-ekpuchi mmemme anyị n'ime ọbara Jizọs Kraịst. Ihe niile nke anyị ga-eri n'ime ọbara Jizọs Kraịst. Anyị ekpuchi igwe na ndị kabinet ya n'ime ọbara Jizọs Kraịst. Na-asị ka mmemme anyị gaa ọfụma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chineke ji ike niile gọzie anyị, gọzie mmemme a, ihe niile ka anyị ga-eri tata. Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo chịrị unu. So biko anyị emego opening prayer now. Ihe anyị na-abanyezi na nkịta bụ i-present kola nut. Thank you please. Eji m ohere ekene nwanyị nwaka anyị Honorable Jude Ukwesa, the Chief of Staff. You are highly welcome, my brother. God bless you, sir. Please, eji m ohere anabata na-ekenekwe Honorable Eze. You are highly welcome, sir. More influence, Igwe Raymond, and all the Igwes present here. Biko onye bụ ọjị, onye Igwe na-achị ọjị, onye ndị Igwe ndị ọzọ n'ebe a ọjị wee sobie. Please, biko bụrụ ọjị jeru, the chairman of the local government area, Honorable Akeziaka, because you were telling Aji, we're telling the Aji, goes through, make a man. Because I'm Hi, it's here again, the man. I'm the Queen of African Culture, and today I am live in Amalla. Today, Energy Asian Kingdom, that's celebrating their culture, their New Year festival today, which is what we Igbos are known with. So they're celebrating their New Year festival today in a unique way. 2025 New Year Festival, Energy Kingdom, live and direct. As you can see, they are ready to celebrate it in a unique way. So guys, I'll be live here, witnessing everything that will be happening here live, and I'll be sharing with each and every one of you out there. So guys, follow me as I'll be showing you everything that will be happening today. They're all set to celebrate their New Year festival. So I'm here to witness it. So guys, come as I'll be taking you around to show you everything that will be happening here today, live and direct. They're celebrating their New Year festival today. Like, it's going to be wow, like massive, guys. So let's go. Hi, Sigala.
When you talk of New Yam Festival, like what I'm seeing here today, like it's unique. As you can see, they're not just celebrating the New Yam Festival, they have a lot of yams here. Come guys. I've been to so many cultural festivals where they celebrate New Yam Festival, but what I'm seeing here today, you can see when you talk of New Yam Festival that we're set to celebrate the New Yam Festival, look at a lot of yam. Yes, I can see natural pots here for the New Yam Festival. Like they'll be using it to put their sauce inside for today. So it's going to be fun, like going to be fun. So let's go. Yes, you can see their sons and daughters are live here. They're live here to celebrate their festival today in a unique way, and I'm here live to witness it and share with each and every one of you. I don't know. We have to mass. Oh, Idaganu. Ala. Oh, go back, Mama. I have Condelia Odo. No bezu boyo ya na afum ni no tani photo ni chog me na fu yare ga yare. Ai ne mo me na la jofun. Ani me ne o me na chi. Ya me mi di jofu bunu no. Me di jofu ba ino hana. Igwe ma Raymond akọ. Ni na. Obodo mo Polina. O ya juru mo bukpa. The children's session. Hey. How are you? You doing? You be very maybe. Oh, go back. Unyechi. Give me very man. Guys, you can see that the children are set to celebrate the New Yam Festival, to witness it at this age. They are here to witness so that they will tell the story when they grow up, how they were celebrating New Yam Festival in their village when they were kids, like so they will have story to tell. So let's go. I don't know. We have to mass. Oh, no, Dagano. Oh, no, Padokorezo, yo. By this way, Or this I can let the chuku. No, but major for Bani Mentana. Mine I ain't make it out for little chuku goes or Hallelujah. But if you're in the fish, let Abia land go. Let chuku goes in and delay Gardner buying. Because I know why. No, but if you reach a wagon, if you are number. Sorry, if you do a lap. Good afternoon. Inagan. Adnamo, Edoy. Adquamoy. Who bet you Maraganam? Democrats, Never had Democrats running to me to the Maragan. To get Maragan. Yes. Remember me no good Democrats no have knew you do that, don't be. No. Or the good Nemuche, then get them out. Humble Dima Arts and Crafts. Dima Arts and Crafts. Okay. Maybe a basoro. I don't know, an ordinary band. Into the Maran, you go see him Wafora. Yabim. Omakaganaro. Omakapamana. Omakaraganago. He Biaka Erulegi. No, good Gigi. Gigi. Be doy, Metoba Gigi, big at the goy, and some mum, they tell us. Ezumala, Namala, Narayoji. Nare Mondaco. Oh, I'm not going to see Raymond. Bogologon Narike, Esika, Utunalegale. Home have not gone to see Namala number. Isn't no Sukale number. Echi reka na egbugba neka matege ya mani ga chi reka na egbugba na ele fi chi reka ije gwete ego na eze ito ka anyị na-eje n'ozu ga na anagị ya nga na eze ito ka bịa ma onu ya atọ ji na n'ikwu ma ịbụ ụmụ nuta n'ibe tata ogologo ndụ na arụ ike anyị bụ ndị ume na chamalegas n'ayị ọnụgụ n'ụzọ pụrụ iche ncha maka iri ji ọfụ anyị na-eme mmemme ya
ma anyị na-ayọ n'ogo n'ụzọ pụrụ iche maka na mere ma anyị dụrụ ndụ ntana. Ihe anyị na-arịọ ọgụ bụ ndị ọkwụrụ n'ifu na ya akwụrụ n'azụ. Ihe anyị na-arịọ ọgụ bụ ogologo ndụ na arụ siri ike. N'isi anyị lile nọ mgbe ụmụ anyị ga-anọgụ n'ụlọ mgbe na-efu ha anọle mkpakpọle nwoke ma mkpakpọle nwaanyị. Ihe na-efu onye na-efu na-eme ebe ihe dọị ya ga-adị na ihe alụla ebe anyị na-arịọ n'isi ụmụ anyị mgbe na-efu ha anọle site n'ike nke Chukwu kere elu kemal. Ma ha na anyị na-eri ya bụ ji ọfụ nta, ha na-ahụ na anyị haji ya ahụ nwa be anyị ahaji eri ya afọ ọzọ mkpakpọkọgụ nwoke ma ọkpọkọgụ nwaanyị. Ma ya bụ ji eweta ogologo ndụ na arụ siri ike. Onye na-efu riri ji na nta ga-eri agwọ ma ọya echi ji gị na ọja ala maka na ọja agba ọgwụ dechi onye na-efu riri site n'ike nke Chukwu. Ihe aba anyị gọrọ mehọ mgbe ọya adị site n'ike eze site oke abịa maka ụwa niile. This is a speech by the President General of the Town Union of Enache Amalla, Prince Dr. Emeka Osai, on the occasion of the New Yam Festival, IRIJI, in Enache Amalla, held today. The Executive Chairman of Enugu, the Executive Chairman of Udenu Local Government Area, Honorable Akezaka, Ala, Obollo-Afor, Obollo-Afor, Council of Elders of Enache Amalla, Ndozioko, Eklermunu, His Royal Highness, Young Igwe Raymond Emenikako, Chinyelugo I of Enache Ancient Kingdom. Igwe, you are doing very well. His Royal Highness Igwe Patrick Eze Ezohawan of Umegari Amalla in absentee. His Royal Highness Igwe Ubaka Ejona II of Ifroka Amalla. Other traditional rulers here present. Ono, our dear Ono, Barrister Jude Eze, Chairman of the Planning Committee, the Homeboy and his team, other members of Igwe's cabinet, Ndiche, Eklermunu, our esteemed Town Union executives, we are all well recognized. Our dear parish priest, Reverend Father Nana, our highly respected Reverend Father Emeritus Osai, an absentee, is also well recognized. Our distinguished and respected guests, my fellow distinguished people of Enache Amalla, it is with unquantifiable pleasure that I stand before you today on this significant occasion of the New Yam Festival, IRIJI, in our beloved Enache Amalla. Today is not just an ordinary day, it is a celebration of our heritage, culture, and the enduring spirit of our people. The New Yam Festival is an event that binds us together as a community, reminding us of the blessings we have received and the future we continue to build together. For generations, the people of Igbo land have celebrated the New Yam Festival, a tradition deeply rooted in our customs and beliefs. The yam, as you know, holds a special place in our hearts. It is not just food, it is a symbol of life, fertility, and prosperity. Yams represent the fruits of our labor, the reward for the hard work we put into cultivating the soil, and the hope that our harvest will continue to be bountiful in the years to come. The festival is a time of thanksgiving. It is a time when we give thanks to Chukwu Okike for providing us with a successful harvest and sustaining our lives.
We also pay homage to our ancestors who laid the foundation for our existence and who continue to watch over us. They toiled on this same land, and their spirits guide us as we continue to continue the work they started. The yam, which we celebrate today, has been a staple of our diet for centuries. It is the king of crops. The yam is indeed the king of crops. And its harvest is a time of great joy. IRIJI marks the beginning of the harvest season, a time when we all gather to celebrate our hard work, resilience, and unity as a people. This day is also symbolic of renewal. As we celebrate the New Year Festival, we are reminded of the cycles of life and nature, the birth, the growth, harvest, and regeneration. Just as the yam grows from a seed, matures, and is harvested, so we too grow, mature, and reap the rewards of our efforts in life. This festival encourages us to reflect on our lives, renew our commitments to one another, and strengthen the bonds that unite us as a community. IRIJI is not just about the harvest. It is also about preserving our cultural heritage. In an age where many traditional values are being lost to modernization, it is important that we continue to celebrate and promote the rich culture and traditions of our people. Our customs, dances, songs, and oral traditions are treasures that must be passed down to future generations. We must instill in our children the importance of knowing where they come from. They must understand the significance of this festival, the meaning of our proverbs, and the wisdom embedded in our stories. By doing so, we ensure that the cultural identity of Amalla remains strong and vibrant. Today, we gather in this celebration. Let us remember the values that have sustained our community for so long: hard work, respect for elders, communal living, and the spirit of sharing. These values are the foundation of our identity as a people, and we must hold them dear as we move forward into the future. As we celebrate today, it is also important to acknowledge the challenges we have faced as a community over the past year. The world around us is changing rapidly, and we are not immune to these changes. Our community, like many others, has faced economic difficulties, environmental challenges, and social changes that threaten the fabric of our society. However, in the face of these challenges, we have remained resilient. Our ability to come together as a community, to support one another, and to find solutions to our problems has been our strength. We have continued to farm our lands, to educate our children, and to care for our elders. We have continued to build and improve our infrastructure despite the obstacles we have encountered. Let us acknowledge the progress we've made. Our community is growing, and we are seeing more opportunities for development. Education in particular has been improvements, with more of our children attending schools and aspiring to higher levels of learning. This is a positive trend that we must continue to support. I would like to take a moment to speak directly to the youth of Amalla. You are the future of our community. The success of tomorrow depends on the efforts you make today. As you celebrate this festival, I encourage you to think about how you can contribute to the growth and development of our land. We need you, your youthful energy, your ideas, your commitments to making Amalla a better place for all. It's important that we remember our roots, even as you pursue modern ambitions and greener pastures. There is great value in combining the wisdom of our elders
with the knowledge of the present, use your education and skills to improve our farming techniques, to create business that benefits our people, and to lead our community in a new and innovative directions. Remember the yam you eat today was planted by someone else. One day, it will be your responsibility to plant for the future generations, ensuring that they too have a harvest to celebrate. My people, allow me to stress the importance of unity. Our strength and progress lies in our togetherness. The New Yam Festival is a time for recognition, reconciliation, and the mending of broken relationships. Let us use this occasion to resolve any differences we may have, to forgive one another, and to make move towards a renewed sense of purpose. As you enjoy the festivities, the feastings, the dancings, the sharing of stories, let us not forget that we are one people with a common ancestry and destiny. We must continue to work together to ensure the prosperity, protection, and well-being of Amalla. May this New Year festival bring joy, peace, and prosperity to all of us. May our harvest continue to be bountiful, and may the spirit of unity and love guide us in all that we do. I wish all of us a happy and prosperous Iwa na IRIJI festival. Long live Amalla. Long live His Royal Highness Igwe Raymond Emenike Ako Chinyolugo I of Amalla. Long live our cultural heritage. Long live our unity. Gonna go worry na lele. Apaka na diko yesi kwere mmemu tari za. Apaka ya peko so. Aboga na bala nenya. Ena doroganye do. Doromaya kebeki. Oh, wane mo. How many years biro maroro iwaju na ja. Every year na ina wala na malega zo bunu gweke. Ne meyele de. Ne wejide arashireka mireka. Yes. Alanu ino ne kain. Adara kunu. Mema ne menti be ano inu Igwe Raymond. Mmemme a na-eme bụ mmemme a na-eme n'ala Igbo gburugburu maka icheta na ji bụ eze ji n'ala Igbo. Ana ji ka a na-agbara ụzọ. Chọsọ ji bụ ofu nri ya ndị Igbo na-eri ya na-agbara ụzọ. Anyị sị ka anyị bịa nọnyere ihe na taa bụ mmemme iri ji ọhụrụ na Igwe Romanis Akọ na Elechi Ancient Kingdom. Maka na ihe anyị na-eme bụ onwe ite anyị na-eme ihe dịka omenala iri ji anyị na-eri ihe na gịrịgịrị bụbu eze. Onye nsị ka m bịa ka nọnyere unu. Onye na-ekwu bụ His Royal Majesty Eze Igwe Fidelis Eze onye isi Agabi to 17th of Abia Ancient Kingdom, Chairman Ozuwa International Council, Member Enugu State Council of Chief. Thank you. Ya bụ mmemme cheje gbasara iri ji gịrị gị shafuga ya. Mmemme a nke a bụ ihe bụ Igwe na-eme mmemme iwa ji and all one and his kind. Ọ bụ dị iche maka na ihe Igwe na-eme ọ na-achapụ achapụ and the subject dịkwa happy. Amalla dị happy and Udenu as the whole dịkwa happy. Nnekebe Chukwu na Igwe ma ndị subject ya dịka chairman Udenu aka ize na ndị otu ihe na-adịkwa Igwe aja n'ukwu wee nọkwuru ihe fụlata ihe na-edịara ọfụma. Thank you and God bless you. Daru nọ anyị na-asị gị ala. Daru. Thank you. The former chairman Udenu local government area. The former commissioner for lands, Enugu State, Honorable Mr. Chukwana, the inspector. You are highly welcome, sir. Honorable. You are welcome, sir. I make you so please, no. Because only make a little place, I cannot. That is our brother and our own. The former commissioner, you are highly welcome, sir. You are welcome to the Ancient Kingdom. God bless you and the rest of us.
Igbo because all everyone is in the okay. Please permit me to welcome. I will hello Kamalata. Wabuta. Oh, the Kingdom Kingdom. That is His Highness Igwe Raymond Ako. Because Wabuta Kaime Meni Wacha Igwe Ebiko, I got to the academy. Because you are not in the place working. Amalla is working. I know what it is. Igwe Augustine Ezugu. Igwe Augustine Ezugu. Computer Bagakebe. Because I don't know about that. The President General of the Union. It's a kingdom. All of the welcome, sir. You are welcome, sir. I don't know about it. Where is that old number? Came on an RT. Oh no, because I'm going to know a man who is me. Please permit me to welcome the Monitor Wanagani and the line of Dedu. There's a chairman who Dedu local government area. Honorable Akeziaka, Mayor Udenu, I need it in one way. I got some of me. And I'll see what the Shrikan is here. Amalla, Atomi wokumohiri na yekile uwalile nombe yekile Enugu State yekile Amalla kile nachi n'ụzọ pụrụ iche ya bụ mmemme anyị bịara maka banyị yokoje menna me anyị yokoje awa ya bụ ji me ya bụ ji na anyị yokoje awa n'ọdị ka m kwuru n'izizi na ji a dewota agwamoya ji a dewota ogologo ndụ na arụ siri ike ka anyị hayeri ji na ahụ nwa banyị ga hayeri ya aka ele ihe anyị na-arịọ ọ bụ ha na anyị gutere agụ n'ahụ nwana na anyị ji egute ke karịrị one n'afọ ọzọ n'aha Jizọs anyị ga na-awa ya bụ ji n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Thank you, Igwe. A digital Igwe. God bless you, sir. Please, Yabuji, and the program Nani ne marake me baga testi Yabuji. We mamo yekwero fuma. We mamo karakare zoku. In fact, haga buni ziziji haga boya korito Igwe. We nyengozi.
Please, one person should carry it. Before you Burundi and go around. Obollo, Amalla. Obollo, Amalla, Omeri. Because one thing can you do witness standing in here? Can you witness in our best Abuji? After Gata Saria, and then if you wait a Bogu, Naka Mayor Udenu, Honorable Akesaka, for remarks. One or two, and other local government officials. Amalega de Clemuno, and the Dariano in the Enachi, Ejmeha Jesus, Ecluduli and Aha Jesus. Nihim Jagunu, Memena, Menta, Nemeria Fagaraga, Nema Mama Nigwe. Ndị na-achị bigwere mondako n'uche ya n'omenala onye nwere ka kmani aka n'aha Jizọs. Ihe m ji ekele n'ihe n'afọ gara aga na-erire m jiri ju ehụ agara sọ ha na be chairman IRIJI bepụtara ụlọ afọ dị n'efu ga-abụghị afọ n'ọbụrụ igburu ihe wata netọrọ eto bụ n'anyị. Ekele m n'ọzọ mmemme ọdịnala ihe anyị leghachi uche na nke bụ na ihe na-efe ịmarịta ya na-eme n'ime obodo uche gụpụrụ na ndị be anyị anaghị egbu mmadụ, ndị be anyị anaghị ezu oshi, ndị be anyị anaghị anụ onye na-ekebu nke ọ bekụmanụ nwunye onye maọbụ ụmụchi. Anyị na-arịọ n'ihe na-ebidoro nta ebidoro afọ gara aga ebidoro oge igwe ndị na-achị na-eme na-aja eme ihe gara n'ifu n'aha Jizọs. Ọzọ ka ibe ya bụ n'ụdịrị na-abeghị ekpokọta obodo ọnụ udo gadị unu na-anọ ọnwa na-asị n'emalega onye na-ebu onye nwe gazi ya bụ na ọ bụ onye chara acha, onye kpochara onwe ya ọfụma, onye udo dị na-esi meme mara n'igwe ndị na-achị bụ onye udo, onye na-asọpọtụ anyị na gọọmenti n'aha Jizọs. Thank you.
mebe omenala o. Omenala Igbo na-esi mmadụ Igwe. Good evening, sir. Idagan. Atmoy no geda. Pamoy. Yeah. Eham di masa crab ku beji margnam. Okay. Ahambo Israel Highness Igwe pharmacist Augustine Ezugu Ojido Zroha of Igugu Ancient Kingdom. Igugu bishi abia no ino Igwe Raymond. Yes. Wow. Makana Igwe Raymond bu ezigbote onye na-ebe ọ bụ ma abịa ezigbote onyam me mama m shikwomie na ebe ha gedegede ya bụ na-achị Amalla Kingdom ma na onwe na-eme ọfụma ka Igwe n'ude mba anyị nọ na-mgbalịle na anyị Maria azụ Igwe na-eme ọfụma. Gịnị nwere ya gwa anyị ma na ya nọ mgbe na bụ mmemme iri ji mgbe m foro ga-eso na ndị wara ji mgbe nnọnyere na ndị wara ji nlele mme kwete nne n'ọbụ eziokwu na ọbụ iwa ji bụ abịara mgbe ma ya bụ mmemme bụ maka oriri ji. Gịnị nwere ya gwa anyị? Ihe m ga-agwa ọha lele bụ n'Igwe Raymond akọ mere a na-eme ga ndị Igwe na-eme maka na mgbe afa lele na o tosiri na echi n'ala anyị wofute ji wowa ya iwa ji fu bụ ekpere ebe a na-ekpe ma Chineke enye aka ma ji ka o metere nta na ha ma kele karịma nke ahụ nwa oye ọ ya enyekwa m aka owotu udo na obodo kọmuniti lelo a na-eme na ọbụ ụmụ ọga na-ewute ezigbote udo ọ na-enyekwa aka ka ndị frafụ onye latara ọfụma ga-eji ahụrụ ahụ na-adọ ịmakwa na mgbe mfa anyị jere a na-awa ji na sọsọ ekiri ọ na-ekpolu mmadụ n'imi egosimen na ndị na ha mara omenala esiketeke so na anyị na-ayọchi n'ike n'ike ma ọ bụghị sọsọ afọ abụọ na-eme ya na ọba afa niile na ọ na-eme ya so anyị na-ekele Chike na-asụ ndị lele bịara onye laka ọnụ mkpọ akwụla ọha ele enwe ike laro n'udo na-enweghị nsogbu n'efu. Darunu, and I said Darunu be no and I have me waju. Darunu, thank you, sir. Hey, when you talk of culture, like I told you guys that today is going to be a different one. When you talk of unique culture, like it's happening here live in Amalla, yes. Yes, so yeah, your cultural festival, like you can see, so unique. When you talk of culture for real, yes, so when you talk of culture for real, it's happening here live and direct, yes, so when you talk of cultural festival, yeah, it's happening here live. Yes, so for real, when you talk of culture, it's happening here live and direct. Yeah. For first of all, say this one on one, like, another
It's happening here live. This is my first time of seeing this for life, like, oh, cultural festival, like New Year festival, live and direct in Amalla, and it's happening here live. Yes, so Agana. When you talk about culture, yes, they are not left out. It's happening here live. Kwadoro n'oge after Anna. Ikwadoro n'oge ezigbo oge. Nga na-aga. Ifeanyi but. Ifeanyi Chukwu but na ihe m na-aza Papa Lolo. Nga bụ ekike ege ekike Papa Lolo. Ekike Papa Lolo. Papa Lolo na-ala. Ekpe bi dị ala kọbaga. Ekpe ebe m kara akakwa o. Ọ na-agbapụta ego na ha ni. Ọ na-agbagbu mmadụ but na a na-agbagbu mmadụ na ril. Gịnị ga-agbagbu na ril? Spiritual, you can buy a quago to Zodani. Yeah, I've been coming with in Africa. Yeah, 1 million baby go to 1 million big good. Yeah, 1 million. I do Bangarano. Number 1.3 million. Oh, it's like 1.3 million. Hey, Maga. How? I made it with my hand. Here in Amalla, there is a cultural festival. They are not left out. Hey, I put there gado. I put there gado. I put there gado. Oganada. Yes, sir. Thank you. Good evening, sir. You know you. I'm not going to work. I check and I find it's not over back. I'm going to Margan. You wait the Margan. You wait the Margan. Come with Chidima. Came and ham. Because then you're going to go back. I don't know. I'm going to make the boy. I'm going to I'm going to
Gubo isu mo para. Mo na na mo nezo yo. Gubo me mu na me to isu para furo oche no do mo yo na abu meme. Saruna. Gubo me mu na me ntan. Me yam gan nugo, ne me nuga. Gubo me mu na me ntan. Ya ine me ntan do IRIJI. IRIJI ba na ani na rie. O ga le ngwe anwuri. Ngo nya chot na ngwe ba. Gibi were ya gwo mogo. Ya nu mo ga fa ngwe na lim ne. Gibi were ya gwa ha bịara ya nọ ene ọnọdụ na nta. Ya mi na ga ngwe mu ye mi na na ngbo me mu ha bia. Gibi ya gwa ha, gibi were ya gwa ha na na bịa ya nọ ene ọnọdụ. Na bụ ọnọdụ na-ejikọta unu ọnụ. Ọnọdụ na-ejikọta anyị ọnụ obodo ma anyị dọrọ yi. Onye na-emesịrị nwa na-eba. Nya aduga iwe jele nwa na-eba iwe. Nya aduga. Ngo debo. Dara na, dara. Agana. Gbagana aga n'iru ga isi akwado ọgara aga n'iru na nta n'obu juru anyị hụ n'ume na chi Ancient Kingdom Amalegas ihe obu ji ejuru anyị bụ na Chukwu nyere anyị ezigbo igwe nwere akọ na uche, igwe Raymond akọ ọmụ bụ Barrister Jude Eze Onowuye mee afọ gara aga anyị bidotere iri ji na IRIJI na bụ ọdịnala dobe anyị na mgbe gboo mee ọgara ga-esi na anyị eche ezo oye mana mgbe o ruru tọnụ igwe Raymond akọ ga-abịa abịa igwe na-achị nọọsụ na omenala mụrụ ndị ọga ma omenala ndị anaghị ekpo ekpo n'ọbịa bụ o ji asị na ma anyị bidote ya bụ IRIJI maka na IRIJI bụ tradition na-ejikọta obodo a na-eme during the harvest season akọrọ ọrụ ugbo ka ọ bụrụ ji mere mekpo egwute egburu ihe n'ọbịa ngọmbe eji ezu ike na ji emete egburu mee ya bụ igwe na onwe ejiri aka ya akọ ji aha ọnwa na ji ihe emetere na ji ihe so n'ihe anyị riri mgbe nta ngara asụ ukwu na ibe ekele udenu lile ekele niile shi mgbe eshi abịa nta ya nọnye n'anyị na mmemme IRIJI nke ahụ ọnwa n'ume na chi Amalegas sere mbere efu eshi eweta eji akwado anyị na mmaji kwuru mmaji jikwani elie na-ekpe ekpere maka ume na chile mgbe ha nọle ma nwoke ma nwaanyị ihe ya na-eme ga na-aga nje ọkwụrụ n'ife anyị kwuru n'azụ ọkwụrụ n'azụ anyị kwuru n'ifu ihe akụ ihe nwe udo na ịfụnanya na-aga m n'iru ije anyị gara abịa ije emi na ọbụghị ije nke maka na ihe anyị na-embe mbe bụ ihe udo unu fụrụgo ala ejuru mgbe ọ bụgo mgba lebi na afọ ha gị ndị na mana ọ maka na anyị weftere ya bụ IRIJI ọ ga-abụ omenala ume na chi ya kpatara ịfụrụ ala junu ha na ma ya jụrụ anyị hụ ma anyị si na-akele ka karịa ahụ nwa anyị ememe mbụ meme bụ ma anyị eke eme eto mmiri jere ndị ọgaranya lele nọ mbe ogbodu Amala lile ogbodu umenachi ogbodu Ifroka maka na Amala bụ nna n'ọbụ oyibo wetara anyị autonomous community mana anyị lele bụ nna mgbe ga-edịga anya na Amala ga na-eme ka IRIJI na mbọsị nna anyị lere 3 autonomous community na Amala ga na-eme ka mbọsị nna onye ka anyị amaghị ọya adị mgbe sọsọ one autonomous community ha na n'ihi ama mgbe ekpokọtere ọha le anyị gara eme anyị gara asụ n'ụdara unu bụ ndị ọrụ batara unu nọ onye na anyị na-eme nta na Chukwu ga na-agọzi unu mmaji kwuru mmaji
our political leaders who found time today to be with us. You know, despite their tight schedule, like last week, the local government chairman was here, is still here. The former commissioner for land, former local government chairman, and the present House of Assembly member, Honorable Izkona Jack Solo, Ellen Ombenta, former governorship aspirant, nke Lebo, Chijoke Doga, Ombenta, Yena Lebo, Nia and Emene Mas, Merejano, and I can say Dar, Nielen, Ike Zugu, former leader of the house, is still here with us. I can see Chuku, Ndule Batana Mbenta, Hela Kon, no, Chuku Chebe. Yeah, he came with his yam, yes, yes, to celebrate the cultural festival. Amalla sons and daughters are here, like having fun. Festival like Adama again reggae They can't
gozi n'ule n'aha Jesus. Darren, I appreciate your presence here is more than whatever you have done. Thank you so much. Idagano. Adukwa boy. Hambo di masaka go be di margan. Okay, hambo Obeta Christopher. I'm the Sergeant at Arms Sudan Legislative Council. Okay. Ya na emebe na nta mmemme IRIJI. Ibi nwere ya gwa ibudu na esoliso ezote gbasara ya bụ IRIJI ma na adịrị dete ngwa ndị shi gwa nna anaghị ya chiri erute nwosa. Ezokwu baba. Ye na-ekwu nke m bụ na omenala ga-ekpe ekpo. Omenala ndọ. Aje emegide etili anyị nwụ ụmụ anyị je continue ndị ọzọ je continue after ụmụ nke anyị so na omenala ga-ekpe ekpo. Oh,
traditional. On a song.
Idaga nam. Admoy. Hambu di ma sankra go beji mar. Beji mar mbe dogeze. Be dogega. Amo manezbe hambo onye mecheze. Amo yume na chama Lagos. Udenu local government. Ya fogo no woru dum ya fogo. Na mbe ya mmemme na eme ntana jan ka o ma na anyu onwe ego n'udu nu fuge na m ya fogo na fu ne enwechere edichiche sogo ya bia mbe na diche mere gi ji adiche na mbe na leje anyị. Yes, amo bu edoga egaz. Amana mo dibia. Mborogu na kpa akwa wem na ari. Ya beji maram. Mana anyị na-akwalite ọdịnala. A na-emegide mmadụ. Mana anyị na-egosi aka ọrụ Chukwu n'ebe mgbọrọgwụ na akpa akwa ọdị. Na ya mụtaghị ya mụta. Ọ na lile bịara mgbe na boku be oso ya bịa. Mụ na m nwe. Mụ na gị nwe. Yes. Gere afọ ole bi ishinal mgbe na ga mgbe itu nwa ja mere ka a na-isori. Ebido tori m from football. Na ebido mgbe m nọ primary school gbara football. Agbara m local government league. Anyị bụ first leg na Iwanyanwụ national. Eso m na ndị sori jeje di training. Mana emechere m half football. Baza na omenala. Ebido m omenala na 1999. 1999 bi bidoro ime omenala. Yes. But some ni na-eme ụmụ chere gị bụ na-ebi na ma asị n'ime gị ọzọ. M bụ secretary ndị traditional medicine Uden local government. Yes. Ebe na South Sea zone, no m bụ financial secretary in task force ndị herbalist. Ya na ya bụ ihe na-eme na mbe na-efe ekele gị na-eje. Dobro obodo oyibo. Mbe na-efe obodo obodo oyibo. Mbe na-efe ekele anyị na-eje. Mbe na-efe ekele gị na-eje. Ya anyị no kigire eje anyị na nke nta na adịrị iche. Ọ dịrị iche je anyị. Au, daarụ ọrụ. Okay. Daarụ ọrụ. Ọ na-atụ gị. Au, isi ya kwadoro fụta n'ụdị nke gị. Ga-adị n'ụdị iche nke gị. Yes. Ọ bụ aka Chukwu, aka ọrụ Chukwu bụ ọ bụ. Daarụ. Oh, ice my queen mene ga na free diche ba ice my queen mene. Oh, daarụ. Jisike, onowu. Ibi were ya gwa ndị bịara nọ inu nta tenda ụmụ nuta ilete ụmụ Amalla bịa nọ inu na mmemme IRIJI nu mere nta na ga na afrụ m na abụ mmemme mmadụ juru ma aga doro ezigbo ọyọ ga aga echi edegete nọ ya aga mmadụ shiri ike nọ edogburu ọyọ awagburu jiri gburu ya bụ mmemme medogburu ọyọ ga eche eme IRIJI gị bi nwere ya gwa ndị bịara nọ inu. Darkedeke dị mma na mbụ na-anụ m ekele eze Chukwu abịama onye kere eluigwe n'ụwa ya kere ala Amalla gazi obu n'ugwu eke ya kere anyị na alụ ele nọ mgbe mee
na also na m ekele ndị nna nna anyị na ndị ga-adị mma ma ndị dọrọ nta ọkachasị ogbodo Amalegas, ogbodo Umenachi, ogbodo Ifroka, and again ogbodo Umegari maka na ogbodo ga-adị bọmbọm. Amala bụ one united family. Ihe na-eme na Amala nta m kwuo mere bụ na ọ bụ ọdịnala. Anyị si ma anyị wolite ndị nna nna anyị na-eme na gboo ọ gara esi echezoro echezo ma igwe Raymond Akọ ya bụ onye chukwutere mmanụ ya bụ igwe Umenachi na Amalegas si na ya bụ omenala ekpokogbu na-anyị ewelite ọzọ na ọ bụ ya bụ mmemme a na-eme ma ya kọgburu ọrụ kọgburu ji aja ezu ike a na-ala anyị juru mgbe na mmọnwụ ule dị iche iche nọ mgbe ihe eji enwe anwụrị ọsọ ya dị ọya si igwe Umenachi Ancient Kingdom ma ihe ewelite ya bụ ọdịnala maka na omenala ahụ ga-ekpo ekpo ma bụ omenala mụrụ ndị ọga so anyị gara ekele eze Chikeoke nta maka na ya bụ mmemme gara abịa n'isi njedebe ma ihe lele anyị mere nta bụ ihe anwụrị oge ya na-enwere ebe a nwere wọtashue ngarasị ukwu na ibe mgbe elechile ya bịa nta n'ọba ekele ebe m na-ekele ọhalị maka na asị na-egbe obodo ere bụ nwa na nchi ọ bụghị sọsọ Amalegas nọ mbe nta Udenu nọ Enugu steeti nle nọ mbe ndị nlele eji aba mba na Enugu steeti abịa ma mbe nta laa maka na ihe anyị na-eme edohoi ha believe in tradition ha believe in omenala dị gbogbo ya bịa bịa dọnye na anyị ukwu sị ma anyị na-emekotere nwa anwụrị anyị wara ji anyị rie n'otu ma ya bụ the foundation of ya anyị na-eme ebe nta so na o bujuru ma igwe Raymond Akọ bụ igwe anyị igwe Umenachi smụ na ọmụtụrụ okpe ekele ọha nọ mbe nta maka ga-echi afọ elele ya na-eme from all walks of life bịaba anọghị na anyị mgbe nọọsụ na ọ bụ ihe elu onye na-ewetara ya emie ọ chịrị mbe nta na ọbụ mmaji kwuru mmaji onye na-efu kwadoro ihe anyị mere mbe nta na nkwa m na-ekwu onye ọmụ ma ị nwetara ma ị wetaghị so long as ịzọ ọmụ kwuru ala Umenachi nta na-akele jekwa ya adịnụ gị ọyị echile ka adịnụ gị ọyị ihe na-efe ichileke na aga na-aga gị maka niile na-akwado ọdịnala na gị na-akwado omenala maka niile na-abịa ndị mụrụ anyị mere ọ gara ga-esi na anyị eche ezo so ana m ekele ọha na eze ike ga-echi ewefute taịm ya mbe nta ga nọnye na anyị si na ya laka ọrụ na ọ bụ ụzọ chebe ya ihe na-ewetara ya sọpọt anyị mgbe na ọwụ mmaji kwuru mmaji ya bụ ekele ma eji mee ha enachi Ancient Kingdom igwe Raymond Akọ ya bụ Chiyerugo one of Enachi Kingdom na the entire cabinet members asọ ha le darino Tinubu bụ the crew members bịa ya akọbie na mmemme nta na-echukwu gara anọ elu n'ọrụ ụnụ na-arụ gara asụ n'ụdarịnụ ise n'ike Amala ya adọ Udenu ya adọ Enugu steeti ya adọ darịnụ ọ gara chiri were Wow, I had fun today. Like, I wasn't even expecting it to be this fun like this, but it was massive. It was fun. Like, I enjoyed myself. So guys, keep following me as I'll be giving you as in the heart when it comes to culture. That's why I'm called the Queen of African Culture. Don't forget to follow me on my social media handle, Facebook, Instagram, and subscribe to my YouTube channel. So I'll be bringing more and more.